Ademma otu aka isi abata kpọmkwem n'oge kpakpando oge anyị ji akwalite omenala n'ụzọ pụrụ iche maka na omenala Igbo mara mma nke ukwuu. Asị m Goyechi ya zere ọ bụrụ na ebe ọ bụla ị nọ wee na-eme achọ nke ị na-achọ, asị m na ọ ga-adịrịrị gị na mma maka na ọ ga-adịrịrị anyị na mma. Abụ m Chizzy anyị agwara unu ka unu chebere anyị maka ọkpụrụkpụ okwu nke anyị bịa n'ụbọchị nke taa metụtara onye ọbụla maka na onye na-amaghị ebe mmiri si maba ya ọ gaghịkwa n'oge ụfọdụ adịghị agba ọsọ mmiri ma ọ bụghị oge ọ mazuru ha ahụ. Ụfọdụ na-ebido n'oge chọba ụzọ nke ha ka o wee dịrị ha na mma. Ụfọdụ bụkwanụ ndị na-anaghị ama mma nna ha eburu ya bufee ama nna ha. Ụfọdụ amaghị ka ha ga-esi wee weta ọdịmma ha, mara nke ha ga-eme, mara ihe a bịara ụwa ime. O webụrụ ya bụ na anyị jere dịka unu si ama wee kpọbata oke dibịa ọzọ chimere eze ndị omenala na Ụgbọka nke dị na Kano East ka ọ bịa kọwara anyị ihe bụ akara aka. Ụfọdụ kwuo okwu asị na akara aka onye na-edu ya. Ụfọdụ si na ọ na-abụ afọ ihe mere mmadụ ma ọ dị njọ ma ọ dị mma, sị na ọ bụ akara aka ya na ọ bụ otu chi ya si butere ya. Anyị ga-ama ihe bụ akara aka taa. A na-agbanwe akara aka mmadụ? Gịnị bụ akara aka? Kedu ka mmadụ nwere ike iji chọpụta akara aka ya? Ewere ezigbote akara aka, ewere ajọ akara aka. Mmadụ na-ebu ajọ akara aka bịa ụwa, mmadụ na-ebu ezigbo akara aka wee bịa ụwa. Ihe a niile ka ị ga-atọ ntị n'ala wee nụrụ tata. Ụfọdụ na-eme ihe na ndị ọzọ na-eme, ọ na-abụ ihe gabara onye nke ọzọ. Ụfọdụ anọrọ ebe a na-anọ ka anyị jemebe ya. Ejukwara na ọ bụ akara aka gị. Na gboo na-agba mụọ ụmụaka tupu ha eme ihe ọbụla ha na-eme. Ndị gboo na jee na be dibịa jee jụọ akara aka ụmụ ha. Ụfọdụ ha chọọ ịnụ nwaanyị ma ọ bụ chọọ ịnụ di, a na-eje jụọ ese mara ka ọ ga-esi dịrị ya na ọ ga ebe ahụ. Onye ya na ya na-aga ịnụ akara aka ha ọ dabakwara. Ọ bụ ihe a na-eme na gboo. Mana tata ekele dị Chineke na anyị wee ndị Chukwu ka gọziri agọzi, ha soro ntọala wee na-akụzigasị ụmụ ihe miri emi dịka o si gbasata anyị. Ya mere hapụ ya n'akara 9.9 ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti. Enwekwara ike iji ugbu a na Kpakpando TV nọ na YouTube ka ị wee fụzia ka anyị si dọọ esie iru ebe a sọbskraịbụ wee na-afụ ihe anyị na-eme. Ịchọkwa na ịfụ ọzọ n'onwe jee na Facebook wee chọba ọzọ Chimereze, ịfụgasịa ụmụ ihe a niile. Jee na ọwara ebe a na-ewetagasị anyị na Solid FM, jee fụgasịa ka anyị si dọọ esie wee na-eme ya. Ya mere ọzọ nnọọ ekelekwe m gị ezi nwafọ Igbo Chizzy anyị ya dịkwalụ gị na mma, dịkwalụ ndị na-ege anyị na ntị mma tata. Ekele m unu. Ọ dị mma. Ọzọ bụ ọzọ Chimereze dịka nzi gosi unu, ọ bụ okwu dịrị ụfọdụ ụmụ ya dịka okwu dịrị weze na Ụgbọka. Ọ bụ ya bụ ezi ọdịnala ọkwa oke dibịa. Mana anyị ga-agbapụ ọsọ ozigbo wee jụọ ọzọ biko, gịnị bụ akara aka? Ekene m gị. Ajụjụ a e jụrụ ọ bụ ajụjụ dị omimi, mana ajụjụ na-emepe anya mepekwe ntị onye ọbụla chọrọ ịma. Akara aka bụ nkwekọrịta mmadụ na mmụọ, na mmụọ onye na-abịa ụwa dịka akụkọ ụfọdụ si welu dee na akụkọ ụfọdụ si welu kọọ. A sị na okike bụ nke anwa bụ ndị
na-agụ mmụọ na-asị awa were ihe na okike kele ihe bụ onye kelee n'igwe n'ụwa na onye ọ na-eke amaghọ mana ya onwe ya amagoli ya ihe ọbụla ọ na-eke ebe a nwere ihe ọ bịara ime ọ bụghị ịbịa kparịa amụ na ọbịa ikpe egwu egwu enwere ihe ọ bịara imelu okike ya bụ onye ọbụla bịara ụwa nwere ihe o ji maka ya bịa n'ụwa ihe ahụ ị bịara ime n'ụwa bụ nke a sị na ọya ga-abụ akara gị bụ ebe ahụ ka chi gị na-echelu gị mana nsogbu anyị na-enwe ọtụtụ oge bụ na anyị na-apụta ihe anyị na-ene ihe anya na-afụ dịka ofu onye nwanne anyị ji wee gwuo egwu si na ọ na-alafu mmadụ isozielu ihe ndị ọzọ na-eme yere ajọrọ ozi eze kedu ihe bụ ihe m na-eche m kwado wee bịa ụwa maka na ebe anwa ka ọ ya bụla ịnọrọ ụwa adụlụ gị na mma adụlụ gị larịị ekene m gị enwere ajọ akara aka ka bidogodo maka na ụfọdụ na-abụ ihe mee ha si na ọ bụ otu Chukwu si butere ya na ọ bụ akara aka nke ya mmadụ nwere ike ịbụ akara ụbịam akara aka ụbịam bịa ụwa ekenekwe m gị kenekwe ndị na-ege anyị ntị dịka m onwe m si welu mmalụ enwere aja akara aka mana akara aka ahụ bụ akara aka ịkwụ ụgwọ n'ihi na nwa onye Igbo anyị nwa ndị mbụ na ndị egede marụ na anyị n'ụwa dị n'ụzọ na-abụ ọ bụrụ na ị metere ihe ịbahọ na-akwụ mmụọ ọ bụrụ na ị ya abịakwa kwụọ ụgwọ ya n'ụwa ịbịaba aja akara ka a na-enye onye anwa maka aja akara anwa bụ afụfụ ikwu emo bụ ihe ya na ya yiwelu na-abịa ana ọtụtụ oge onye anwa na-anwụchikere iji ziko na akara ọ ya mere unu na-atụ inu nwere ike ị na-ekwu dịka ụgbọ ọkaba ebe nke m si asị na oke agbanwu nke chi edebele na-abụ mgbochi o wetara jee n'ihu ndị eji maka ya na-ekwu ihe anwa bụ mainly ndị nwere aja akara akara anwa bụ nwaonye ọcha akpọrọ ya kama maka na ihe ọbụla mmadụ metere n'ụwa na ịnọghọ ndụ kwụcha ụgwọ ya ị ka ga-abịakwa kwụọ ụgwọ ya ọ ya mere anyị ji ma na a na-anọ ụwa na-abịaghachite ụwa ọzọ onye nwụọ n'onwe ike ịbịaghachite yes so ka m were ya enwere ndị nwe ike ịmụọ taa ha etobe eze ifu ka eze ha ga-apụtebe ha n'ebe imi dị ga-abụ eze enu ka a na-akpọ ọ bụghị eze enu eze ya na-epu dịka o si kwesị mana kama eze anwa ga-adị dịka eze mmadụ ifu ya ka ọ na-akpụpụ akpụpụ dịka aja anụ bi n'ọhịa o wee bụrụ gịnị enwe ndị nwere ajọ obi ọ bụrụ maka na nkịta bịara tinye ọnụ na nri ị na-eri ị ga-ama nọ ndụ ka ọ bụgoro na ihe eri nri anwa ga-epi anya ihe apụ na ama nọ ndụ na ndụ niile Chukwu ka ya erikwere ihe Chukwu debelụ na ndụ ga na-eri mana ụfọdụ ya ejide nwa nkịta maka na anụ ọhịa were ihe kpapụbụ ya eze na-agapụ ya eze ofu ofu si ya eze ahụ iji welu taa anụ a eze a iji welu gamanye ihe na nri a na ọmadị ụta iwelu mma na onye ọzọ na-akpụ ya eze kwapụchaa ya dịka ụfọdụ nkịta na-ata akwa asị na a ga-eje kpa ya eze ụfọdụ na-eme ya ka m na-akọwalụ gị kama ọ ya bụrụ ịpịa ihe hapụ ya maka na iji ụwa akwa a na-ata abụghị gị maka ya okuke debere ya ebe a ọ bụ ọsọ mmadụ ka ekeri ya na-eri akwa mana maka na emekpe gị ya arụ karịa ka o kwesịrị ọ ya ekpesịrị okuke n'ime mkpụrụ obi n'ime ibe akwa arịrị nke mkpụrụ obi okike edebere ya onye anwa ọ bụrụ na onye anwa a nọzi ndụ ịta afụfụ ihe ahụ o mere anụmanụ anwa oche na-enweghị okuke ọ gbasalụ ọ bịaba ọzọ a ya akpụ ya eze a ya eme ya ike akaja n'ihe gbasara eze ekene m gị onye ebe ahụ ka a na-enye mmadụ aja akara aka ọzọ tupu ma jụọ nke maka ka anyị soro ya na ka ị wetara ugbu a ọ ya mere na ụfụ amụ mmụ aka ụfọdụ ịfụ ka ha na-ehichahụ mmadụ ha ehichahụ anụ ụfọdụ aka ha agaghị ezu ezu ụfọdụ ụkwụ ha agaghị ezu ezu ọ bụ ihe onye ahụ metara ka ekwere ọ bụrụ na ihe o metara ka ego eji ezigbo onye ọzọ bịazie si na ezinụlọ mmadụ bịa tabazie nne na nna ya ahụ ekenekwe m gị ịma na ọya bụ akara ahụ anyị na-asị na akara aka miri omimi otu ahụ ka o si dị mana m ga-akọwalụ ya ndị nke na-ege anyị ntị ka ha wee nwee ezi nghọta enwere ofu onye ndu ndị ụka ndị ụmụazụ ya jụrụ ajụjụ gbasara ihe anyị na-ekwu a wee zie na onye a na-amụrụ ya okpuo ishi ọha ji omume nna ya kọ nke nne ya kọ nke ya onwe ya mere eji wee mụọ ya okpuo ishi mana onye ndu anwa
ọza ha ajụjụ ama kama na o mere ka ha mata na onye akpụkwenulu isi ka e wee zikọ aka ọrụ nwa nke mmadụ ya bụ ya na onwe ya maka na ọ ma ihe ọ ga-eme onye ahụ afụbakwa ụzọ ọzọ. Mana nke bụ eziokwu dị n'ihe anwa bụ na ihe ọ bụla ị metelụ ga-eme na ị ya adị mma n'ụwa na ọ bụ na ịma adị mma n'ụwa iji zikọ na mmadụ dịka anyị na-ekwu kwamgbe na ndụ adịghị ebido n'ọmụmụ mmadụ ọ dị ejedebekwa n'ọnwụ. Ihe o ji wee dota bụ na e nwere ihe enwe ike ịkpasị gị na ọkarịa ova. Yes, e nwere ihe inwe ike ime anụ dị n'ọhịa ndụ ma mmadụ dịka ndị anụnwa enweghị ezigbo obi nwechara ajọ obi. Ị ga-afụ mmadụ n'ibe gị ịka obi lụgbuo obere nwa enweghị ihe ọma, ịka obi bee mmadụ aka na ọbụ ụkwụ maka na edebe gị n'ogogo ịbụ onye nche na ọ bụ onye agha iwere ya na-emekpa mmadụ arụ. Ị ya tụna gị n'anya na onye anwa bịazie ịta afụfụ anwa ọ bụrụ mmadụ mụrụ ya mana ị yara asị onye anwa mụrụ ya na aka ya dị ọcha eji wee weli eweli nye ya maka na onye anwa nwere ndị ya na ya na-achịkwa na-agakwa ndị a na nke ndị a yiri a ga-ewetakwa akara aka onye nke a were tinye gị n'apata ka ị wee sokwelu na-ata afụfụ ihe anwụrụ kwekọritere wee mee. Maka na ihe m na-eme ka ị marụ tata bụ na azụ anyị na-akpọ ovo na ụgbọ ọka ovo bụ catfish and so many ụdị azụ dị iche iche. Ụfọdụ apụtara n'anụ na mmiri zobe na tọnda gbaba ha na-adị Igbo apụta ụta ka mmadụ na-abịa ụbọchị abịa ụwa. Enwe ndị gị na ha dị na ezigbo mma maka a na-ekwu okwu ndị Igbo asị gị na mmụọ na-amaghị mmadụ ada anọlụ ya ụwa. Onye gị na ya zụrụ ahịa ụwa enwe ike ahịa unu na-azụ ọ bụla ahịa mpụ na aghụghọ. Oge ahụ onye ọbụla nwụcha o chere ibi ya. Ya bụ na ụzọ dị iche iche ka mmadụ na-eji ata afọ anụ ọkpara ụta ka ọ dị. Ya mere anyị ji eme ka mmadụ malụ omenala ji asị gị na enweghị ihe dị ka mgbaghalụ na ihe ọ bụla ị metene ya ka ị ya ata afụfụ ya. Ọ ga-esi ụzọ ma ọ bụ ụzọ ọ dị mma. Mmadụ na-ebu akara aka ọma wee bịa ikwu na nke ọjọọ enwe ka mmadụ ga-esi buru akara aka ọma wee bịa ka ọ bịa n'ụwa o sobeze ndị na-eme ọfụma mebe ọfụma. Oke, ekenekwe m gị kenekwe ndị na-ege anyị ntị n'olu tutu m aza gị ajụjụ a mana ya bụ ajụjụ dịka iji wee jụọ ya ọsụsụ ya bụ mana achọrọ m ka anyị ghọta ka ndị na-ege anyị ntị ghọtakwa ihe ha nwa anyị kwuru ma anyị za azụzụ asị nọ ezi akara bụ gịnị? Ezi akara bụ na okuke nye mmadụ aja akara onye ahụ wee na-ebe arịrị osigho maka mmegbu ahụ wee megidebe mmadụ ịma na ọkwụgo ụgwọ ahụ o ji ọ bịaba ọzọ o nwere ike ọ bụrụ na ọnụbịam ka ọ na-anwụ ukuke wee fụ na onye atagokwa n'afụfụ ihe o metelụ mana ekwesịzikwelu kịta ka enyezie ya iru ọma ebe ọ bụ na onwego nchegeri zuru oke dịka ọnụ ụwa ọ bịabazie ọzọ ifu ya na n'ihi na ọ dọgburu ngwụlọ n'ụwa nke ọzọ enweghị ndị na-ekwe abịalụ ngwụlọ ọnụọdụ di o teghị ezigbo ude onye ha ezigbo akwa maka ọ fụrụ onwe ya n'ime ya ọ bịabazie ọzọ ọ bụrụ nwa ikenga a na-achị ya n'ukwu na ibe onye fụrụ ya otu a na-asị biko ka a gala ọrụ ndị ezinụlọ onye a si wee pụta unu enugodu tutu ya ekwubegodo okwu ọnụnụ ịfụ na adị igwe na-azụ ya onye ahụ ji akara wee pụta bụ akara ọma o ji iru ọma were bịa maka na ọ tabugo afụfụ nke o metere. Mmadụ nwere ike ịgbawa akara aka ya ọ fụta na ya nke ya jide njọ ma ọ bụ na akara aka na ya achọghara ya enwe ka aja agbawere mmadụ akara aka. Ekenekwe m gị kenekwe ndị na-ege anyị ntị ma onye were ezigbo akara aka ndị ajọ mmadụ nwere ike ịgbawa akara aka onye ahụ. Ọ bụ maka mgbanwe akara aka mmadụ na a na-agbanwe ya mana ọ bụ ha ma aghọta na ọ bụrụ na anyị akọwaghị ọrụ ha dịka anyị si wee malụ mana onye ọzọ kakwa anyị malụ nwekwara ike kụziela anyị ihe anyị na-asa kịta bụ dịka anyị si wee madebe maka na ọmụmụ dị iche n'iche dịkwa n'ogbu nọ nke okuke mepeelu gị anya na uche igwe ya mata dịka onye na-agara ya ozi igwe nwe ike gwa ya mmadụ dịka eziokwu dị ọkpụrụkpụ. Ịgbanwe akara aka bụrụ ibu mana onye Igbo nwee ike sị gị na akara aka bụ enweghị mfiche na o nwere ike
ọ bụrụ na enwere ike akwụsịtụ akara aka gị mana enweghị ike ifichenwu ya ma na-achị ka ọ bụ maka m ji wee sị gị na-achị bụ ya na nke a na-asị na enwere ike igbochi akara aka ya nwa mgbe nta mana ihe ga-eme aghachị ka ọ bụ maka m ji wee sị gị na-achị bụ e nwere ọtụtụ ndị nwụrụ tutu oge ha eluo mgbe oge chi ha nyere ha akara ndị anwa na ha nwanye elu n'inyi taa yes ha bụ akara aka ha wee nwụọ akara aka apụtadoghị ihe ọ pụtarozi ihe mana oge ha na-abịa ha ji ezigbo akara were bịa ọ bụrụ na isi mụ na akara anwa adịghị mfiche ka ezi ihe onye nwe ji wee nwụọ n'ime akara anwa na-ebido ndụ ọ bịara ibu ya zika ọ na-egwu ike ịnapụ onye na-alarụ ụlọ akara ya mana ndị na-eme ya ka ga-atakwa afụfụ ya na ọ bụ ụmụaka ha ka ya atakwa afụfụ ya maka ihe ha nwere bụ oshi ka ha zuru and oshi ahụ ha zuru abụghị mmadụ ka ezuru ya onye ezuru oshi a bụ okike bụ onye keluru ndị ama nwa dibịa na ọ bụ onye agbonyere ụdị ọgwụ a ka o mee ụdị ihe a ya atakata afụ na ndụ ya ọ na-abịa ọ na-ana nke bụ na emepe ya anya ọ na-ajụ biko kedu oge ọ ya ebe and ọ bụrụ na o chetakwa ụwa ọzọ na ọ tacha afọ a ọ ya ha anwa gaa n'ịgbasara ụdị ihe ahụ ọzọ ihe m na-eme ka anyị mara obodo eziokwu enwere ike ka m were ọkịta anyị ịtọ na ọ bụ anyị dị nọ n'ọbụ ise wee nọrụ n'ofu ezinụlọ mana anyị nwere ndị na-ebutere anyị nri dịka chi anyị ji wee sị dịka ndị mụrụ anyị si wee sị na oluo n'ụtụtụ gaa nyenụ ndị a ihe dị ụta ka ha rie onye dị ụta ebute nri ahụ adọsalụ gị ya n'ọnụ ụzọ bụ ebe nke ị nọ mana ị na-alarụ ụla ị mahụnụ na nri dị ebe ahụ ọ bụrụ na ọkụkọ gaa ebe ahụ senye nri gị anwa ọnụ enweghị ụtọ ọbụla ji ya ọ bụrụ na onye ọzọ agụụ na-agụ pụtara fụ nri anwa na onye ebunyelu nri a amaghịkwa na nri dị ebe anwa na ọ gaghịkwanụ ga-ebute nri a ya were ya rie enwekwana ụtọ ji ya maka ịhapụ ya ebe ọ ga na-emebi na-aga ụtọ ka o si wee n'akala e nwere ọtụtụ ndị mmadụ na-alarụ ụla na-eṅomi ihe ndị ọzọ na-eme ụwa na-echuru ha ike ahapụ akara nke ha bụ ebe Chukwu tubelu ha ugo nye ha ihe niile ha ga-abụ n'ụwa maka na gịnị na nwa onye ọcha bịarụsị gị na-enweghị ụzọ ị ga-eji wee mata onye bụ ma mechikwa ego ndị elu gị n'oge ọbụla ị maala onye bụ ka ị ya amala ụwa maka na nwoke ọbụla maala onye ọba amagolo ụwa onye maala ụwa amagolo chi ya bụrụmata ihe m na-ekwu onye ahụ maalụ chi ya bụ na ịmagolo ihe chi gị na-asọ mara ebe ngozi gị dị mmanụ na-ekwe anya na ị ga-achọkwa ihe rie nne na enyere gị okooko na ogogo enyere gị n'akara aka bụ na ị ya amatakwanụ nwa one na one ka ị nwee ike zonwuo ya na ị ga-enwekwe n'ụlọ na ị ga-enwekwe n'ọgba atụtụtụ maka na ị amagolo ụmụ ihe a ihe ha aga n'ebe anya onye lụrụ ụlọ elu isaa na ọba ịsatọ wee were ya wee tụnyebere onwe gị wee sị gbanachi gị kpọrọ gị ashị wee fụ onye nke a n'anya ọ kpọrọ gị ashị maka ị mara ihe onye nke ọnwa gabigara n'ụwa nke ọzọ ọ bịalụ eji wee nye ya ụdị ngozi anwa pụrụ iche enwe ndị bụ ndị ayụyọ ọkịta tọgbasị n'ụzọ na-ayọ ihe ha ga-eri enweghị ụlọ ebe ike ọ bụla afọ ha na-ata maka ihe ha metebu n'ụwa nke ọzọ ha nwere ike tagide ya nwụọ ka anụmanụ n'ebe ahụ mana afọ anwa ha na-ata na ndụ nke ha bịara enwe ozi ajọ ihe ọzọ ha mere ga-edubanyekwe ha na afụfụ na ha bịa ụwa ọzọ maka na enwerezi ihe ha mere ha bịabazie ụwa ọzọ okuke ma ihe okuke fụrụ mmadụ niile n'anya na ihe niile okenye ọ ga-ewezili ezigbo akara welu chọọ ya mma ka o wee nwee ike ọ bụrụ ndị sụrụ Igbo wee kọmpasetie ya n'afọ ndị a niile ọ tabụrụ maka na onwego ezi mgbanwe ekenekwe m gị ọ dị mma olu ị na-anụ ugbu a bụ olu eze omenala na ụgbọka oke dibịa ọzọ chimere eze ọzọ chia ya wee eze ya bụ dibịa si ụgbọka na Nkanu East wee bịa na-akọwala ihe gbasara akara aka ka anyị na-ekwu maka ya n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị onwe gị wee were ike wee jụọ ajụjụ ole na ole gbasara akara aka mana abụrụ na ebugharị ọnọdụ na ị nweghị ike ịjụ akara aka ebe a ma ọ bụ jụọ ajụjụ ebe a akara ekwentị ị ga-eji wee jụ ya ajụjụ wee bụrụ 0803 2777802 ya bụ 077802
mana WhatsApp. Oge na-adịghị anya akara ekwentị ga-eji wee na-atị ọnụ bụ 09097711009 maọbụ 09023111009. ị nwekwara ike ịkpọ na 07050791009 ka ị wee jụọ ajụjụ nke gị. Tupu m agbapụ ekwentị ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ ewe ndị ikwuru okwu wee sị na onye ọbụla ga-atarịrị afọ ihe o metara n'oge esi n'akara aka ya, na ụzọ mmadụ ga-esi wee ezigbote akara aka maọbụ bịa ezigbo ndụ ime ihe ọma. Mana ikwukwara wee sị na a na-agbawa akara aka mmadụ na onye na-ejisie nke ya ike. Ajụjụ na-abụ ka mma ajụ ka ị mara na ị ga-achịkọta ya tupu anyị agbapụ ekwentị. Nke mbụ bụ ka mmadụ wee ike iji wee mata akara aka ya. Ọzọ wee bụrụ na ndị a zetara omenala bịara abịa sịrị na nwa Chineke bịara n'ụwa wee jiri ọba ya sata na-ekpogoro njọ ya niile dị n'ụwa, ma nke onye metara wee na-enweghịzi ihe dị ka njọ ma ọ mmadụ ịtazi afụ ma onye kwere na ya ya bụ na afọ na-ekwere na nwa Chineke. Anyị niile bụ ụmụ Chineke, amaghịzi m onye na-abụrụ Chukwu kere ka mmadụ. Ajụjụ m wee bụrụ ikpe Chineke asị ndị a zitara omenala sị na a ga-ekpe na onye nwụọ na aga eje kpe ya ikpe maọbụ oge a ga-emebi ụwa na aga ekpe ikpe ka ezi oge nke a ga-ebidozi, maka na nke a ịrụtụrụ aka gosizi na Chukwu na-ekpe ikpe ozugbo ka onye na-ana ka ọ na-abịa takwara afọ ya n'ụwa. Mana ka anyị bido, kedu ka mmadụ ga-esi mata akara aka? Ekene m ọkwana ya ka o ji wee bụ na Igbo dị egwu. Igbo adịgo mbụ wee malụ na enwere afa dị iche iche wee kpọọ ya ịgakọta ụwa wee mara onye bịara ụwa, mara ihe ọ bịara ime n'ụwa. Maka onye ọbụla bụ dibịa na-akọtanwu mmadụ ya agwanwu gị ihe bụ akara aka gị, gwakwuo gị na onye ahụ ga-ebike nka na ọ bụ na ọ ya anwụchu. Ihe a niile ederede, mana nwa onye ọcha amarọ nke a. Onye amatazi ya ka ego echekwa ya tupu ị gaa na nke nne na nna ya nwebụ ndụ ga-akọta ya ga-ejizi ike wee na-azụ ya na mpaghara ama, maka na ha amagolu nekwe ihe onye abịara ime nekwe ka ọ ga-esi wee dị. A ga-enyere ya aka ka o wee nwee ike kwụrụ chim, o wee bụrụ ofu. Omenala mere ka anyị malụ na Chineke dị ebe n'ụwa dịkwa ebe. Ndị ụka na ọ bụ ndị okpukperechi ụfọdụ wee jụ na ọ bụ eziokwu, mechikwa site na ekpere ha na-ekpe ha wee kwetekwe. Ụfọdụ kwere n'ụwa ga-emebi, ụfọdụ ekwere n'ụwa agaghị emebi. Otu a ka o si wee dị. Mana ndị ka ha nwekwelu n'ụwa ga-emebi na mechikwa ekpecha ekpere asị gị na ụtọ ahụ ọ dịgbalụ bụ ka ọ dịkwa keta, ụtọ a ka ọ ya adị n'ụwa niile mgbe niile ebe bụ iji zigo gị na ihe ahụ ọdịnala onye Igbo kwuru bụ ụtọ a ka o si were dị bụ eziokwu. Nke anwa gaa okpukperechi na ọbụ ikpe bụkwa mgbe ka ọ na-eme. Chukwu ọbụla enweghị ebe ọ na-anọ n'elu oche ị na-anabata mmadụ ofu wee na-asị ya n'imere ajọ ihe. Mba, ọ onye nwụọ akwa na-atọ ka ya akwa, maka anya ga-emepe gị, ezigo gị ndụ ị kwesịrị ibu ibutego ijila aka gị ma onwe ka ikpe. Maka na ọ bụrụ na ị bidoro gaba na mmụọ ị ga na-afụcha ụdị ihe a, ịpụta ojii ejide gị i wee nwee ike mebe ihe bụ ezi akparama agwa. Ọ ya bụ ihe omenala ji wee sị gị na mmadụ na bụrụ ọnwụọ achụchie ya azụ. Ọ echuchi ya azụ n'ọnọdụ ebe ezi omume dị na ndị mere ezi omume, a na-ekpe mmadụ ikpe ozugbo ọ nwụrụ. Nke ahụ dịkwa n'akụkụ. Mana e nwere ihe ọzọ m ga-atinyetụ obere ọnụ bụ ezi ịma atụ, maka na oge ụfọdụ anyị na-anụ ya mana anyị amara ihe ọ bụ. Mana ọ ihe anyị ga-eji wee pekọtata okwu tutu ndị mmadụ akpọba anyị n'ekwentị. Eziokwu na okwu asị na-akpagharị n'ụwa, o wee luo ofu ụbọchị eziokwu yi akwa ọcha, okwu asị yi akwa ojii. Ha wee lute n'ebe ha lutere dịka akụkọ ahụ si wee lụkọọ. E wee sị na ha na-abụ wee kene Chukwu wetelu ha, wee sị na taata n'ebe ọ bụ na ha abịago ofu onwe ha n'iru na a ga-ama ka a ga-esi wee mee ihe a ka onye ọbụla nozie elu na ọ bụ ozi na-akpagharị. A wee sị na okwu asị wee gbuo eziokwu na ọ ya akakwanụ mma ebe ọ bụ na ha nọ n'akụkụ mmiri, ana mmiri a dị ọcha ọfụma, na ha na-aba akpagarigo ebe niile, na ọ ya aka mma ka ha yipụta akwa wee saa arụ
maka njenje niile ha ji n'ọtụtụ sụlụ ha ka ha magodolu isi ihe ha metere n'isi nke dị ha na-arụ eziokwu dịka ezu ekwuo wee nene anya na mmiri asị ka ya netekwe na okwu asị bụkwa mgbe niile ka ọ na-adị na-achọ asị ọ ya atụ o wee nene anya wee fukwe na mmiri ahụ eziokwu dịkwa ọcha ana ọ dịkwanụ mma ka a saa arụ ha na wee kwekọrịta wee yipụ akwa na eyipụcha akwa sachaa arụ a ka eme ike kpaa ihe dị arụ ha ka akpa onwe ha ebe ha nọzi n'ime ebe ahụ ha na-asa arụ okwu asị wee magarapụta ọsọ chiziela akwa ọcha ma welu yiru mere iji anụ white lie o wee okwu eziokwu na onwe ya bụ onye na-aka ya dị ọcha na-achọ ihe ọma mgbe niile wee pụtazie wee gbaziela ọsọ wee pụta ọtọ wee pụtazie n'ime mmiri ebe ha na-asa arụ wee chụbazie okwu asị chaala akwa ya nwa ka ọ na-achụzie ndị mmadụ wee fụzie wee hụja si ka ekwe na oke bụ nke a na onye agbakwa ọtọ ihere wee mebezie eziokwu dama wee nachikwa azụ n'ime mmiri anwa bụ ebe ọ ka nọ wee na-ezogere onwe ya ọ ya mere ị na-adị na-ekwu okwu asị gị white lie bụ okwu asị mmadụ tụrụ yiri eziokwu n'ike dị truth na-adụ ọ da-adị mma n'anya ọ da-adịkwa mma na ntị ọtụtụ oge mana ọ ya bụ eziokwu kwọrọ onwe ya ana ọ na-abịakarị ikpete maazụ maka na ọ na-ezogeri onwe ya ka e ji ekwube ihe a bụ na-ekwu ndị a nwe niile bịara wọrịa anyị bụ okwu asị ọcha ka ha ji were bịa ịwọrị nwa nke mmadụ mana eziokwu tọrọ atọ kemgbe ụwa dịrị mbụ wee nọrụ n'omenala e wee mechuchie omenala iru onye ọbụla fụziri na-eme omenala asị na ọ na-akpa arụ onye omenala na-ezozi onwe ya ọzọ ịmara oge anyị na-abịa oge tupu anyị abata anyị na-akpa nkata anyị wee kwuba okwu a wee rụtụgasị aka ihe m chọrọ maka ihe anyị kwuru ugbu a na ọ dị ka ndị a n'agbanyeghị na omenala abịara abịa ha dị n'akwụkwọ na ha bịazi ha họrọ nke dị ha mma ewe ibi ịrụtụrụ aka na ihe anyị na-ekwu dịkwa na akwụkwọ nsọ na onye ọbụla ga-ata afụfụ ya n'ihe o metara ị ga-arụtụrụ anyị aka ya ka m na-ekwu dịka ya bụ ohe si wee do ebe a ka m na-agabu tutu gị nwe wee gbazikwa m ọnụ o wee bụrụ ya omenala si gị na mgbaghara adịrọ na ihe ọbụla i merụ ka ị ga-ebu n'isi gị mana ndị nwe onye ọcha bịara sị gị na ọ bụrụ na imechaa arụ niile dị n'ụwa na ọbara onye nzọpụta ya ga-abịa sapụ gị njọ afụfụ ana ọnwụ ana na ọ bụ njọ wetara ọnwụ mana ndị enwe niile kwetelu asapụchalụ njọ ka na-aṅụ luo echi ka na-atakwa afụfụ luo echi ihe omechekwa ebu nwa onye ọcha gakwa gekwete n'ihe anyị nwebụ ndị ọdịnala gwara ha mbọsị ụtụtụ o wee dezie na New Testament dịka eji kwuo ya dezie ka o si wee dee n'asụsụ ndị ọcha ma e wee kọọkwa ya n'Igbo ọ sị gị God cannot be mocked na whatsoever a man soweth so also shall he reap. Ka ezi ebe mgbaghara dị n'okwu a na ị gee onwe gị ntị ọfụma ihe onye ọbụla kụrụ mkpụrụ onye ọbụla kụrụ ka ọ ga-aghọrọ ihe ahụ ka omenala na-ekwu mere m ji wee sị ka m gọzie anyị uche na ndị a bịa yile akwa ọcha wee bịa na-awọrị ndị mmadụ maka na ihe a chọtara bụ akpa ha mana eyikwa akwa ọcha taa ọzọ akwa ọcha anyị dị mbụ wee yiru ịchọ ịbụ ka ọzọ ji yiri akwa ọcha eje na Kpakpando TV ugbu a wee fụ ka o si yiri akwa ọcha ya wee kpụrụ okwu ọzọ ya na ihe ndị ọzọ dị iche iche nwekwa ike na Chimereze ọ nọ na Facebook wee jee na-ekiri ya ana m ekene nna ji Michael ị na-ekiri anyị na Kpakpando YouTube asị na ọ ga-adịrịrị gị na mma ịchọ ikiri anyị jee ebe a Kpakpando TV na YouTube ka ị sọbskraịbụ ka iwe n'afọ ihe anyị na-eme na-eso ya mana nke a bụ ịgụrụ nke amadị m na nke a bụ nke agba ọfụ ịma na akwụkwọ nke ịrụtara aka nke a bụ nke agba ọfụ enwe nke ọzọ dịkwa na nke agba ochie akwa na n'ilu akwụkwọ ilu amaghị m dịka ha ji welu kpọchaa ya afa enwe nke anyị kwuturu na mba nke inu na akwụkwọ inu bụ proverb na-akọwara ihe gbasara akara mmadụ mana ụzọ ha ji wee kọwaa ya n'ebe ahụ bụ na okike kelee ezi akara kekwa aja akara ihe a bụ ihe anyị nwebụ ndị omenala ma a na ebe onye nwere afụ ya bụ Proverb 16:4 ihe o delu bụ na eziokwu na ihe niile Chineke kelu nwere ọnọdụ na akala nke ya ma ha nwebụ ndị ajọ mmadụ na-ekekwelu ha maka mgbọsị ajọ ihe
kedu ihe bụ mbọsị ajọ ihe ka m were ya kịta onye ọbụla efulu bụ onye agha kpọrọ onwe ya onye amị ihe o bụ were bịa bụ akala mbibi ị na-aghọta ihe m na-ekwu kịta akala mbibi ahụ mbibi ka ime udo ọ bụghị ime udo ọ mbibi ka ọ bụ maka iwe Chukwu dakwasị ndị Izrel bụ ndị be ha ọ na-egbube ha bibi ọ bụrụ na gọọmenti weelu mmadụ iwe na weelu ndị a na-eme ka ha gata ezigbo ụzọ iwe ihe ndị ahụ ekweghị a na-ewere aka ndị mbibi ahụ were sụba ha akwụ wee mezie udo akwụ ahụ a na-asụ ndị nke ọzọ ama ekwetezie ifuzie na ndị enwe na-arụ ọrụ anwa nwere ike ịga rụọ ọrụ anwa mana n'ahịa ndị na-ama asị na ọ bụ mbibi ka a na-ebi mana ọrụ nke ha udo ka ha na-akpa ka o si were dị o wee sikwa gị okwukwe na-ekwukwa n'akwụkwọ ilu ahụ bụ Proverbs 20:24 ọ ga-agwakwa gị na ihe niile ọ bụla Chukwu kere bụ ka mmadụ nwere ihe a tinyere ya bụ ihe ọ ga-ama bụ ebe o nwere ọnọdụ mana enweghị ka mmadụ ya esi wee matanụ ebe akara ya ihe bụ okwu ya niile na ọ bụ ihe akara aka ya ga-edube ya ihe a na-echeta na-eso na onye anwa onwego mmụọ anwa bụ nke anyị nwa maalụ dịka agụ maka na agụ bụ ihe na-akọwa ihe omimi dị n'ime Chukwu na-afụkwa ihe gaji ime agụ ị na-agba afa ga-akọwalụ gị na-ekwe ndụ onye a na-eke ọ yesi wee gadebe ekenekwe m unu ọzọ eze omenala oke dibịa akara ekwentị ị nwere ike iji jụọ ajụjụ na ọsị ebe a nọgharịa bụ 08032777802 08032777802 mana WhatsApp mana ugbu a anyị ga-akpọpụ ekwentị ka gị onwe gị wee soro wee jụọ ajụjụ ole na ole akara ekwentị ga-eji wee jụọ ajụjụ bụ 09097711009 maọbụ 09023111009 maọbụ 791009. Anyị na-ekwu maka akara aka ka ị ga-esi wee mata akara aka gị na ka ị ga-esi wee gbochi ya ọya ka ọzọ na-akọwala anyị maka ndị ka gbapere ekwu ha ọ bụ ya ka anyị nọ na ya ugbu a. Anyị ga-anaba oku ndị chọrọ ịjụ ọzọ ajụjụ ebe a ka ọ na-akọwa ya ka ị na-ege maka na ụfọdụ adịghị ama akara ha. Afa gị na-eme iche akpọ afa gị na-eme iche akpọ ekele gị daalụ eze Enugu daalụ ekene m gị ezi nwanne m nwoke ya dịkwalụ gị na mma anọkwa m ya eze Enugu anọkwa m ya na ụgbọ ọka nsogbu adịrọ ekenekwe m gị nwanne m ọ dị mma ka anyị na-ewekwara oku unu ebe nke nye nwere okwu akarịa. Afọ gị na-ebe isi akpọ ekele gị nwanne daalụ ekelekwe m ezi nwanne m nwoke nwoke ọma biko ọ maka akara aka ka m na-ekwu ma onwe ajụ chọrọ ịdụ maka akara aka o nwere mbụ ndị ụfọdụ m na-anọdụ ha tinye aka n'ihe nke aha ama ngata etinye na nke aha ama ngata etinye na nke ọzọ ngata ọ gosiri datị na ndị ahụ ji ha akara ọmadị ụwa ka ọ bụ na ha enweghị akara aka ka ọ njem. Daalụ ọzọ. Ekenekwe m ga ezi nwanne m nwa afọ Igbo jụpụrụ ajụjụ enwere ezi ntụziaka m ga-enye anyị maka ndị na-ajụ ụdị ajụjụ anyị jụpụrụ kịta dịka m si wee gwa gị na afọ a dịbụ mbụ wee na-enyelu mmadụ aka ịchọpụta akara aka ya. Anyị ji ofu ihe wee na-ama atụ n'ihi na akwụkwọ onye ọbụla gugoro ọfụma chetara oge onye ọfụfụ bụ onye afa ndị ọcha bụ Aịzaya n'ọfụgo ori ihe onye anwa bụ onye nzọpụta ndị ọcha bịalụ ga-abụ na ka ọ ya esi were nwụ tutu ya ewee mụọ ya n'ụwa. Ihe m na-eme ka ị mara ọ bụ na afụfụ niile ọ ga-agabiga na ka esi wee gbuo ya. Aịzaya kụchiri ihe a niile. Ọ bụrụ na ị chọrọ ịmata ọfụma ebe ọ dị gaa gụọ from Aịzaya 53:10
short bido from 53 niile gaba onye a na-ekwu maka ya bụ anwa bụ onye nwe ọrụ ndị ọcha zọpụtalụ ndị ọcha na-emechakwa eme ka ha marụ na ọnwụ ya anwa agbanyeghị na enweghị ihe o mere kama na ọ ga-ewere ya wee sachaa njọ ndụbi ha ihe m ji wee nye gị ezi ntụziaka bụ ka ị wee marụ enwere ka ị ga-eji wee mata akara aka gị na ọ bụrụ na afa bụ onye na-afụ ọfụfụ agwarọ gị na ụzọ onye ọfụfụ anwa merụ tutu onye bụ nwa amadi wee bido ọrụ dịka o si kwesị o wee gakwu onye meri ya mmiri ihe a na-akpọ ya bụ ịchị àjà ịdị ọcha rituals of purification ọ ya bụ ihe emerụ nwa onye ọcha bụ onye nzọpụta ha o ji wee nwee ike wee ruo n'ogogo wee marụ ya na chi ya wee gabazie and ngwa mgbe e mechiri ya mmụọ ha nwebụ ihe dị ya wee bịa ụwa wee banye ya n'arụ o wee gazie 40 days and 40 nights fasting dịka esi kwuo o wee bụrụ na ihe niile ebu na mma pụtara otu a ka o si dị. Afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ekele gị nwanne o nwa bụ eze gaa n'iru ezigbo mmadụ odogwu nwoke ekenekwa m gị nwa bụ eze ya dịkwalụ gị na mma ekenekwa m gị anyị na-eme m ozi agịrị ebe a nọ ihe niile ị na-ekwu ebe ahụ bụ eziokwu a na-anara akara aka mmadụ onye mere ọtụtụ ji wee golu ga-egwusi iwe na-emebe orisa n'izekwe gị na-emebe orisa a na-anara akara aka mmadụ ihe niile ị na-ekwu ebe ahụ bụ eziokwu ndị okenye gbuo anyị wayo ma ukwu akwa ma nnukwu ukwu akwa wee sịgide na-atụrụ ihe ego ka ha na-eje private jet igotere ịtụ ego eje gotere private jet ha ji ejegheri azụ chọrọ ijido bụ onye ahụ na-enye ego ọfụrụ n'ụlọ ụka ka Chukwu sọpọtụrụ igozi ka onye na-anara ọfụrụ na aha ka Chukwu sọpọtụrụ igozi ọ na-abụ onye a na-agazi ebe ọbụla uwe ihe na-ekwu uche adịghị anọ m ebe a nwanne m ya dịkwalụ gị na mma nwanne m ya afa gị na-ebe isi akpọ ekenekwe daalụ ya dịlụ gị na mma daalụ Ikechukwu oke dibịa o nwere ihe na-atụ m egwu maka ike ka agbalụ mmadụ abụghị ezigbo ọyị nwoke onye ụgbọ ọkakwa onye ọnụ nge nọ nke nwa dibịa si agbalị afọ jụọla ihe akara aka o ji bịa ụwa nwa dibịa si na ọkapenta na-arụ ka ọ ga na-atụ ebe a ka ọ ga-esi wee bụrụ mmadụ omera otu arọ nwa amadi a na-atụ nwanne ya nwaanyị ọsọ daa gbajie ọkpa gbajie akpata ọzọ ha ọkpa n'olulu ọzọ ọkpa were mọrọ jọm gbajie ọkpa n'olulu eburu ya bịa dịsị ebe a nọ gbaa ya ọkpa kpọrọ otu arọ n'ama olu na nwa amadi a mechite n'ụlọ ọgwụ bụrụ klọch zụ ahịa na-aga aba bụrụ klọch na-aga azụ ahịa na aba echezie ọ na-azụ na rụọ ụlọ n'ụgbọ ọka rụọ nọ na akpanị rụọ nọ na akpanị ruo shọpụ na eke agbanị na-eme ọbụla ya na na-asị nda ihe a mechie ya na-atụ egwu n'ebe nwa dibịa gwara ese n'ọkwa kapịnta ka ọ ga na-asị na mgbe ya gbajiri ọkpa ya na-atụ egwu na-asị so n'otu akochi ga-anọ mụ na nwa Ikechukwu ka ọ zaa gị oke Ikechukwu ekene m gị rie nne na-ekenekwe ndị ọzọ na-ege anyị ntị n'onu ka ọ zaa gị enwere ihe ọtụtụ ndị mmadụ na-amarọ dibịa afọ a dị ụzọ 17 in nọmba ọ dị ka labụ a na-eme enwere mechinarị gị afụ nwa ihe dị gị n'ọkpụkpụ nwelu nke ya afụ sọsọ ihe dị beneath your skin mana dị ka o si wee dị kịta na a na-echighezi azụ n'ime ihe anwa agbaala ọsọ ọtụtụ ndị ma ọrụ a anwụrịsigo mana ndị ike kabatala ọfụ amaghụdo aka ndị ha na aka ekpe ha oge ụfọdụ ndị achịkọta ikwu ọnụ achịkọta ikwu ọnụ ihe ọbụla a sị gị ị ga-elu ikwete ee na ọyị na-alụ ya asụgide gị ebiko na nwaanyị ị ga-eji nwaanyị ime isi ee na ị na-alụ ya ọ ụdị ndị ahụ bụ ndị na-emebi aka ọrụ anyị nọ n'ime ya mana ọ bụrụ na ị gakwa olu dibịa na-agba afa dịka m onwe m si na ọkịta adamakọnwụ mmadụ ụwa ọtụtụ na-abịa asị ha mba
gakwube onye dị otu anọ ya na-akọ ụwa nekwa ụdị afọ nke m na-agba o wee bụrụ ya nwanne mmadụ. So n'udu ndị a bụ ndị na-eme ọ dị ka ọ bụ na enwere ihe a na-eme bụ eziokwu na omenala. Ekene m gị. Afa gị na-ebe isi akpọ? Gaa n'iru baba otu, gaa n'iru. Ekene m gị nwanne. Ana m ege ihe na-ekwu. Ekene m gị. Okay. Daalụ. Akwa anyị na-akpọ ya, eme ka anyị kpọọ ya. Daalụ. Ngwa daalụ. Ọzọ Chimereze, oke dibịa, eze ndị omenala na Ụgbọka, yawa ka anyị na ya na-akpara ụbụbọ. Daalụ. Maka ndị ga-achọ ịjụ ya ajụjụ na osi ebe akwụọ maka na oge na ha sa ya kwarapụ. Ọzọ Chimereze na Ụgbọka, oke dibịa, ọ bụ 08032777802 08032777802. Akara ekwentị ị ga-eji wee kpọọ anyị wee jụọ anyị ajụjụ ebe a bụ 09097711009 maọbụ 09023111009 maọbụ 07050791009. Afa gị na-ebe isi akpọ? Ọ dị mma ka anyị were ọzọ. Gwa m afa gị na-ebe isi akpọ? Hey, Chukwukwu a na-asa ya ndị nwe obodo. Daalụ. Daalụ. Ịdị mma. And actually a na-anara mmadụ akara aka mana ọ bụkwa na Chineke nọrọ n'udo ya akara aka ga-akpa. So nwere ihe na-agwa ụlọ bụ mmadụ kwesịrị ịtụkwasị obi na Chukwu, ịtụkwasị obi na Chineke. Ihe anyị chọrọ Chineke ga-emere gị ya. Ka ị ga-atụkwasị obi na Chukwu? Ị ga-atụkwasị ịma na-ewe ebe ọ na-ekwu otu na Baịbụl. Baịbụl a na-ekwu otu Baịbụl ihe na-eme. Ndị ahụ niile ụfọdụ aha na-agbagharịchịkwa ahụ ha anaghị n'ime Chineke. Ka esa agwa ebe aka gị dị, ebe akara aka gị dị. M na-agwa gị. Ngwa daalụ. Ka mụ nyetụlụ ya aka. Ezigbo mmadụ uche gị. Ekene m gị. Daalụ uche gị ka uche adịghị gị. Daalụ. Ka mụ mgbazitụ gị obere onu, gbazitụkwe ndị na-ajụ ụdị ajụjụ a. Ngwa gezie ihe a ga-asa gị. Ihe m ji wee kwubi ya dịka iji wee gbazi gị onu bụ okwu Chukwu na Chukwu bụ gịnị? Okwu Chukwu bụ mgbọrọgwụ, mkpa akwụkwọ, mmiri, ihe niile ọ bụla i kwuru, maka na ọ n'ime Chukwu ka ha nchasị wee pụta nwee ikikere nwelu nke ahụ bụla ofu isi n'ime Chukwu. Chetakweri na Living Out of Apostles 17:3 or thereabout, ọ na-ekwu okwu ebe ahụ na-asị no, in God we move, live and have our being. In other words, no, n'ime Chukwu ka ị na-agagharị, and anyị nwe maalụ na ihe anyị na-azọdo ụkwụ bụkwa part of God, bụkwalụ Chukwu. So enweghị ebe ọzọ ị na-afụ Chukwu anya na-abụghị na ọ gwara gị ya n'ejiji bụ nlọ na ọ bụ n'ọfụ. Ị na-ege ntị ihe anyị na-ekwu. Enwere ebe ọ bụla ị nọ gị na Chukwu anọghọ, mana dịka isi wee lụtụ aka, onye na-alara ụlọ binyelu n'ụla melu ndị Igbo ji asị gị oke ada ata ihe onye mụ anya. Mbọsị ọbụla i binyelu na mmụọ, ọ bụgoro na asị na mmadụ ji akara gị, iyi anara ya mmaji kwuru mmaji maka na ibinyigo. Daalụ. Cheta na ọ bụ echiche ndị ka ha na-ekwu. Ndị niile kpọrọ na ihe niile akpara ebe a bụ echiche ndị kwuru, ọ bụla echiche nke anyị na Solid FM. Ọ ka ọ wee dị maka anyị na-ekwu. Anyị ga-ewere mmadụ ole na ole ka anyị na-apịakọnata ya maka na oge na asịsa anyị kwarapụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ, bee ya nkenke. Biko kwụsị okwu ike, o bee ya nkenke. O i were afọ Igbo? Emeka, ngwa gaa n'iru.
na ekene m Emeka ngwa m. ekene m unu ni ekenekwe gị nwanne m. Daalụ ezigbo mmadụ. ọzọ ekenekwe m. Oh, daalụ my brother. Ise. Ị na-anụ ihe m na-ekwu? Anyị na-anụ ya, gaa n'iru Emeka. Onye rụchara abaje n'ụlọ ụka onye achịrị Baịbụl na-adịka ya eze na na-asị na na-enwere isi ihe eji wowo m omenala ihe nna nna anyị ihe mere ewere everything anyị maji ada emesere na ndị ọcha weteze chaplet n'ụka ndị Baịbụl na-aghọrị anyị mmadụ omenala mmadụ ụmụ anyị na-asị na omenala atụrụ Daalụ anyị ada-anụchazi ihe ọ na-egbubi egbu egwutara gị Emeka. Afa gị na-ebe ishi agbọ? ahụ m chicha Biko gwa ya afọ Igbo gị, ihe abụọ ọnọkọ ndị Igbo, iwere afọ Igbo. enwe m afọ Igbo m Chinyere Ugo. Chinyere Ugo, daalụ, gaa n'iru. Ọ dị mma ihe na-eme n'ụwa na ndị nna nna anyị ha ndị ma ihe wụ omenala ma ọ bụ ọdịnala edeghị ihe ndị a ede ọ wee kwucha ya ebe ahụ akara wụsa ya enwe ihe ọkara wụsa ya wụ na edere ya ede eme nwa nwa tokwute dị gara ịhụ na onweghị onye gara ịtụpụrụ nke ndị bekee ọnụ mana ndị bekee bịara na awụrụ naanị iji anyị Baịbụl ha werekwere ọgụ na mgba ị ga-anụ mgbe a na conquest of Lagos, conquest of Benin na atụkwa na ọsịa so ụmụ ihe ndị ahụ ọ ya mere ile anya ugbu a this Christianity ha were crusade werezie ihe eji aka daalụ. Ọ bụrụzi ebe anyị pụọ n'okwu ọzọ chịkọrọta ya na ihe anyị na-ekwu bụ akara aka. Ihe anyị na-ekwu bụ akara aka anyị onye kwere onye ọbụla daalụ ya. Mana ihe niile kwuru ebe a na ka esi kpọọ na ndị kpọrọ akpọ ọgbọ echiche ndị kwuru ọgbọ echiche nke na Solid FM. Anyị wee na-asị na-ekele nna ji Michael ọzọ chịkọrọta okwu n'oge na asịza anyị kwara. Ekenekwe m na unu Igbo niile na-ege anyị ntị n'onu, anyị sịkwala Omeka mekwelu unu ya dịkwala unu na mma. Ihe anyị na-akọwa kịta bụ diko dododo onye ọbụla nọ n'ebe ọ nọ bụ nwa afọ Igbo bido n'ụzọ ọbụla ị nwere ike ime gọba ọfọ tụba anya jụba onwe gị ajụjụ maka na ị na-ajụ onwe gị ajụjụ obere oge anyị ebido jibe gị uzi jụba okedo onye mbụ kedu ihe m bịara ime n'ụwa ka o wee bụ n'ụwa adalụ m larị site n'otu a ga-ezikọ gị ihe bụ akara gị and ọ ga-adịkwanụ gị na mma na onye mere ihe bụ akara ya emegokwe n'uche Chukwu kele ya dịrị unu na mma. Ọ dị mma. Unu anụgonu ya. Anyị ata n'aka iji eze otu aka anyị ji nwayọọ wee na-apachi ya, mana ọ bụrụ na ị chọrọ ịjụ ọzọ ajụjụ na ose ebe a kpọọ na 08032777802 ọsa gị ya wee jụgbazie ya bụ ọzọ Chimere Eze oke dibịa na ụgbọ ọka 00327777802 08032777802. Ọ ga-adịrị nwoke ma nna mma dịrị nwaanyị na mma otu a ka anyị si wee fịa n'ụbọchị nke taa. Omenala ga-adịrịrị jekirie ma jefe ọzọ na Kpakpando TV anyị na YouTube ugbu a iji ebe anyị sọbskraịbụ. Ana m asị isoro m Chizzy Ani na Facebook ma ọ bụ na Kpakpando TV na Facebook. Biko izu ụka ọzọ anyị ga na-ewuli ya na omenala. Onye mara ihe dị mma ya mebe ya ma anyị niile na omenala Igbo ọdịnala Igbo mara mma nke ukwuu ka anyị na-eme ya maka na onye zọba nke ya ọ bụrụ ajọ mmadụ. Mgbugharị ọnọdụ ugbu a anyị ele afịa anyị lesị afịa ozi ọma eji ofe wee duru wee gaba n'oge nke ya maka na ọ bụ onye tatụ onye tibe ya atata ka ọ dị n'ọzọ echefuo